Wezu obodo dike atụ egwu. Odogwu lụrụ ụlọ debelụ nna ya. Ike lụrụ ụlọ debelụ nna ya. Ahịa ebe. Ikenga daalụ oyi ikenga n'onu ya. Mmọnwụ ebula egwu ya nọ na ya. Iligo na ụmụaga na chimaobi ya. Nwata a na-achọ ka ya o nwere ajụ ga-ajụ gị, kedu ụdịla ego bụ ihe a? Mmọnwụ ebula ego, ego ndị Cameroon chasị nwayọ ebe ego a bụ ego ndị Cameroon ka ọ na-abụ ya mee iligo na ụmụaga na chimo 10,000.